Igbo mmanụ ekene m unu. Onye nọ na n'ọnụ ya bụ Nwaada Ngozi mmadụ, onye na-ewetara gị ozi ihe na-eme n'ala Igbo. Gee ntị ka ịnụ ozi nke anyị ji wee bịa n'oge a. Onyeisi ọchịchị Anambara enyela otu nwaada bụ ọkasị na ule ịba mahadum onyinye ego akwụkwọ. Geenụ ọkwa nke a n'uju ya. Onyeisi ala na-achị Anambra steeti bụ gọvanọ Charles Soludo enyela Nwaada Enyere Umeh bụ onye bụ ọkasị na ule ịba mahadum nke elere n'afọ 2023 onyinye ego akwụkwọ n'efu ya bụ scholarship. Enyere Nwaada Umeh ya bụ onyinye ego akwụkwọ n'efu oge ndị nchịkọpa ya bụ ule nke akpọrọ JAMB si na ọ bụ nwaada bụ ya bụ onye kacha wee mee ọfụma na ya bụ ule n'ihi na o nwere narị 360. Onyeisi nke na-anọchite anya gọvanọ Soludo na-ekwe na-agbasa ozi ya bụ Christian Aburime sịrị na onyeisi ala Anambara kelere Nwaada Umeh nke ọma ka o si wee tụrụ ya bụ ugo wee tụlata na Anambara. N'ọnụokwu Mazi Christian, ọ sị na ya bụ onyinye ego akwụkwọ n'efu bụ ihe kwesịrị ka enye Nwaada Umeh ka o wee nwee ike ịgụ ihe ọbụla ọ chọrọ ịgụ na mahadum Odumegwu Ojukwu nke dị na Anambra steeti. Mazi Christian sịrị na ya bụ onyinye abụghị sọsọ iji kelee Nwaada Umeh maka na o mere ọfụma, kama na ya bụ onyinye bụ ihe iji wee nyere ya bụ nwaada aka ịbụ ihe ọbụla ọ chọrọ ịbụ nke ọ ga-eji wee soro na ndị ga-akwalite Anambra n'ọdịnihu. Igbo ndị ọma, ebe a ka ozi nke a ga-abịa n'isi njedebe. Cheta na ndị jikọtara aka wee na-ewepụtara gozi a bụ Igbo Amaka TV ya na Impact Citizen TV. Nọdụnụ mma ka emesịanụ.